Igbo mụrụ nze m ọzọ ụbọchị gburugburu Igbo asị nọọ nwata na-eti akụ ewejere okenye ka ọ na-azọtara nkume. Ụbọchị tata ọ bụghịzi naanị akụ mmadụ kpatara bụ ego ka eji ama onye bụ ọgaranya. Ihe mere mmadụ ọgaranya bụ akụ, ọkachasị ihe ndị tinyere ego gị na ya. Nke mbụ, ala otu ihe bụ isi ihe niile. Ya mere n'ụbọchị tata Executive Properties bụ ndị okwu ala dị n'aka, bụ ndị na-ere ala zuru ezu, na-abụghị ala adịgboroja na ala anyị gbaa gburugburu. Executive Properties nwere ala ha na-ere ugbu a. Ala dị na ebe a na-akpọ Airport View Estate dị n'Ụmụeri bụ ala Executive Properties na-ewetara gị. Ilepụ anya ị ga-ahụ akara ngwa eji edozi Airport View Estate Ụmụeri. Ya bụ na ị nwere ohere ịkwụ ụgwọ ala gị na Executive Properties otu mgbe ma ọ bụ na ntụnye na ntụnye ego gị zuo, achịnye gị akwụkwọ ala, ị bụrụ onye nwe ala. Gbara ọsọ ka ị gaa n'isi ụlọ ọrụ Executive Properties dị n'ihu onyonyo a, kpọrọkwa ha n'akara ekwentị ha ka ị gaa were ala nke gị. Gbakara nkịta enwe n'ọsọ, maka na taa ka bụkwa gboo. Jiri ụtụtụ chụba ya bụ ewu ojii tupu chi eji. Igbo mụrụ nze m ọzọ, agaghịkwa m ekwugbu gị n'okwu, maka na ntị na-anụ ihe abụghị ka ọ hapụ ugbu ata. Ka egwu a gbafọrọ tata dịbe ụbọchị otu ịgba ga-akwa nne ya, ọ nụrụ ka ọrụ ibe ya. Executive Properties, ọ bụ ha bụ ndị okwu ala dị n'aka.